Oh, Kanayo. Kanayo is here. I wouldn't buy what I give him. Kanayo. That's not the little bit here. What people need that. Or say, I won't be what I think when what was it? Let's go on and walk and go. Kanayo. No. I'm not living in bondage. Only I do not tell you. Not you. We have a coach here. You be born a jumper, no. Good afternoon, sir. Because let's hear your name, sir. My name is Kanayo.O.Anayo Received A. What brought you here in the Ugwu Kingdom? It's obvious why I'm here. Yes. I'm here at the Kremlin of iduu-Eri to be honored with a chieftaincy title. But I believe in the stolen and distribution. Ugwu Ndi Igbo N. Mekọta dị n'ụmụnne anyị nyere onwe anyị aka anyị kwado onwe anyị na-eme ife dị mma. Word of encouragement ndị anyị echikwa gị na ha na-abịa echi n'ụbọchị nke tata anyị na-eme ife anyị ga na-eme Igbo bụrụ ofu. Ọ bụrụ na a na-emekwa anyị ebe na Naịjirịa anyị ga-asụsụ ukwu ha na ike wee sị na ọma dị mma ka anyị nọrụ a na-akwafu ọbara ndị Igbo ebe ọbụla. Asị ndị mụ na a ga-echi m na fe echi tata na nke a bụrụ ikpeazụ a ga na-akwafu ọbara onye Igbo na Naịjirịa. Anyị kelere gị. Ka ebe na ọfị na-agwala igwe akaji ọfọ na iduu-Eri Kingdom. Akaji ọfọ ife na-agwa bịa bụ dịka nna anyị. Anyị bịa be gị tata. Ife anyị ga-azọ na ife ga-enyere Igbo aka ejisie nke o ji ike arụ ike ndụ ọma ọfọ jiri ndị Igbo Chukwu gozie ya ejisie ya ike na ọ dị anyị mkpa na ka Chukwu ochie ụlọ afọ ọma ya wee gozie ya. Amen. Anyị kelere gị na afọ echi gị ka afọ a ga-eji Ugwu Ndị Igbo. Ugwu Ndị Igbo. Anyị kelere gị dara anyị kelere gị Ugwu Ndị Igbo. Ijele oge agụleri abụ oge. Kanayo,
Akajoko.